abịakwana m ka nsị abịa ọzọ Igbo ndị Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ụnụ. Unu chetara that Reverend Sister Mario onwechi ihe okwu about the Reverend Sisters na attack Evangelist Ebuka Obi? Ha bụ one of them. Yeah, be a video compilation of her with some of okwu ogwacha Evangelist Ebuka Obi. This Reverend Sister, now when I begin to early this morning when I was trying to see more about her, I was trying to see more about, at least, God, I will not lie, I can scroll up to like 20 videos of her from like Eboneme, something that is spirit edifying, in the sense that where she's doing something that is spirit filled and edifying. A Reverend Sister na-agba egwu Osadebe online na TikTok, ọ na-agba egwu Oliver, ọ na-agba Sese Nwaba, ọ na-agba egwu omenala ewele m ọjị tie n'aka, ọ dịsị egwu, ọ na-agba egwu dat Michael akpụrụ isi na-agụ egwu akwa onye ọgwụ, ọ na-agba ya na social media. A Reverend Sister na-use nza dati na ndị echichi na-eji n'aka being ụmụ nwanyị. You have no business with those things in as much as you have decided to go and represent the Catholic. You want a business with that. Don't get me wrong. If I am wrong, tell me. I will learn. Rather than if you have no business with those things because you are a Reverend Sister. Obuno Father, I will say that okay, Father Nebu Oja. Is that thing right or wrong? That thing is right or Hindi Igbo. I'm not against her being a full-blooded Igbo lady. Father language Father Nebu Oja. Mana Oja ha Nebu, is it Oja eje Kichuku or is it Oja eje Ebu Oji ihe omenala? Or here is the check very ha. Because this our sister was scrolling down kamfukene. If I not that na ona agba mwegwe iliagasa. And there's nothing spirit edifying on when I page here. Which you don't get for I don't know for others. I don't know whether you have to scroll down to, man, at least 1, 2, 3 kaifken off, 1, 2, 3 kaifken off. That's what I'm saying. All this our sister Ketena was the one attacking Ebuka Obi originally. She was the one, and these are some of the things about that a Reverend Father, our Father Reverend Ugu Reverend Gine one calls on Abuja, the Slim, the corner Abuja. You know, a Catholic, you as a Catholic, Igbo Catholic, a priest representing the Roman Catholic Church, Roman Catholic Church, representing Roman Catholic Church. Then ina wasn't them Madesina Chiana. Omenana jibuwa ofon again. Why not you remove that poor from Catholic Church? Poor from at least lead by example. You poor from Catholic, if fit in the Catholic, manni hama jihama ma banaha ma wainaha. Leave that your comfort zone. Potasia nachi yaza jeje bulun ofon again. That was the same thing I was expecting this Reverend Sister to do. But I from there no. Obuleze wanyi jeje, because from the way because you cannot serve two masters at the same time. You can't be a Reverend Sister and you are bringing in cultural the culture into what you are doing. Don't get me wrong when I said Igbo onye Igbo. Igbo swa me preaching, that's fine. Ije agbamunku nwanne gị o nwanne gị nwoke, that's fine. Iwili Igbo mee ihe niile chọrọ emezi ozi gị gbaa egwu ka na Igbo mee ihe niile, but we are buying na ịbịa bubatabazia iwele ọjị ego. Why not iji ọjị ahụ mee blessing sacrament na church unu? Why not iji ọjị ahụ? Why not iji wipa wine ahụ wee tọnụzia your wine unu na-aṅụ asị mgbu na-edomasị? Why not iji pa wine wee mee? That is the area I am coming from. You can't serve two masters at the same time. You can't be in Catholic Church and be doing omenana. It can never work. It can never work. So no matter how you want to sugarcoat it, Igbo onye Igbo, mana na you are not doing Catholic. You are mixing omenana n'ụka. So ka mmanụ jeje gee egwu Chike Ọkpala gu omenana n'ụka.
ijide gụcha ya, ijide gecha ya, na you now understand why I'm saying what I am saying. And is another complete video ko no how this our sister na sikwa we na atopolo Evangelist Ebuka Obi okudi anga ko de kwan. Zion, we move. Zion, we fly. Ndị Katọlik nọ na Zion abịakwa m ọzọ. Ịmanụ unu si na m enwere ọrụ. Beta achọtago m ndị Zion kịta enwego m ọrụ. Zion. Ọ na-adịkwa m egwu otu ndị na-achụ amara na-esi abịa n'efere mba ụwa wee na-ekwu ihe riri inyi. Maka gịnị? Maka na emetụlụ dadi unu aka, dadi G.O. Enwenu m ọrụ ndị Zion. Ya na ịghọtaghị ihe Christianity na-ekwu. Ihe na-ewu unu iwe bụ na nsị nọ business. Mana aghọtara m ihe o ji na-ewu unu because na ụfọdụ n'ime unu aghọtarọ. Ihe ike eme mgbe sister kwuru business, ije na dictionary je chọọ definition of business ka ị nwee ike ịghọta ebe m na-eje. Mana ụfọdụ aghọtara ọjọọ so ama aghọta m otu abụrụ m onye Zion. Anyị niile nọ na Zion. Anyị na-eme fasting. Ụfọdụ n'ime unu na-ede edechego m profile unu. Asị nọ ihe n'ụdị unu aka ebu maybe my second daughter or second son. Maka na anyị bịa na efere mba ụwa. Ịmalitezie na-akọ. Enwekwa m ọrụ nwe bụ unu a. Unu a ka m nwere n'ọrụ maka isi adịrọ mma. Anya na-ekpe ekpere maka nchegharị ndị Zion. Ihe a the highest miracle Chineke ga-emere anyị. Ndị Zion na-akwụsị iwudebe Christianity na social media. Ha kwụsị ịkọdebe ihe na-enwere isi n'ọdụ na social media. So Zion, we move. Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu. Afa m bụ Nwaada Chisi. Biko abịa m ka mgbakene nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi. Ịma na enwere okwu nwanne anyị nwoke kwuru ụbọchị ole gara aga metụtara m. Maka ihe m ji na-agwa ya okwu ọ bụghị maka na m bụ onye echiche, mana ọ maka na m bụ Imolite. Eso m na ndị Imolite ọ na-ekwu okwu ya. Ịmara nwanne anyị nwoke apụta bịa na-eto onye na-achị Imo steeti, otu o si na ihe ndị ọ na-emegasị ọ na-adịrị ikwu mbụ na ekwesịkwana ka show appreciation. His exact words. Na-ajụ Evangelist nwanne nwoke, appreciation na ịchọ ka show few days to the election, Imo State election. Ọ bụ na ichetara ikwu ya all these years, 4 years ọ nọ n'ọchịchị, ichetara ikwu ya. O wee lụzie ọnwa one na one ka eru mgbe a ga-eme election. Iwe cheta na anyị kwesịrị issue appreciation. And issue appreciation na he make a specific point. Isi na ụzọ bụ unu ka ọ na-arụrụ gị na primary school. Ọ kwere gị nkwa na ọ ga-ebido ya na Thursday. Ekene dịkwara Chukwu. Maka na onye ọbụla bụ Imolite magodi na ihe izizi a na-ekwe anyị nkwu ya ma ebido election bụ na a na-arụ anyị ụzọ. Ebidoro na election, grade ụzọ anyị niile. Election la ha na erosion eburu anyị. Mana ọ bụ ogodi ya bụ ihe m na-ekwu. Ihe m na-ekwu bụ na nwanne m ndị Imo fụ gị n'anya, mana awụ na anyị naanị. Awụkwa nna onwe gị naanị.
kọmentị ahụ ime ekiri mere your integrity adị questionable. Ifokai bụ ndị echichi, ọ dịkwanụ mma ka ihe ndọrọ ndọrọ ọchịchị a pụta anyị nakpuo gbado ụkwụ sọnsọ ikwu maka nchegharị ndị be anyị, ịgwa ndị be anyị ihe ndị ọjọọ ndị ha na-eme. Anakwa m anụsa gị ọgụ, anakwa m ekwukwugide gị, ebe achọrọ m ịgwa gị okwu dịka nwanne m. Mma mkpọnwụnụ gị mana ebe ọ bụ na ị bịa n'efere mba ụwa wee kwuo ya, nsịkwa ka mbịa n'efere mba ụwa gwagwụkwa gị taa gị aka na ntị dịka nwanne m na taba orugo mgbe anyị bụ ndị otu Kristi ga-akwụsị ikwe ka ụmụ nwanne anyị ndị nọ n'ihe ndọrọ ndọrọ ọchịchị na-akwa anyị aka, anyị na-ekwughere mgbe ụfọdụ. Biko nwanne m nataba ihe onye ọbụla bụ imo light ga na-ekpe ekpere ya taa bụ gịnị? Ka Chukwu mee ebere, ka onye ururu, onye ga-eme ka isi jụọ anyị onyi, onye ga-eme ka ala Imo nwụdebe ọbara banye n'ọchịchị. Nwanne m, isi na ya dey show appreciation. Oinube na ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa Imo steeti na-efu recently na onye kwunite ofuo nwanne na nwanne nwee nsogbu, akpọlụ gị ndị a ga-akpọlụ gị, ọ bụrụ shoot at sight. Enube ya ka ngwazienụ gị ihe ndị nke aka dị mkpa karịa okporo ụzọ gafere n'irube nna gị, maka na ndụ mmadụ ka mkpa. Ya bụ nwanne m onye otu Kristi ibe m, ka anyị na-ekpe ekpere anyị Imo steeti ekpere ka Chukwu nye anyị onye ndu, onye ga-eme ka anyị Imo steeti kwụsị ịṅụ ọbara, onye ga-eme ka ụmụnne anyị ndị nọ n'obodo dị iche iche nwee ike ịnata nwee udo, onye ga-eme ka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa Imo steeti nwee ike inwe olileanya. Evangelist anyị biko dododo na taba nwanne m, ka anyị jidegodo appreciation a, jidegodi ya mgbe emechara election ekwube, maka na ndị ndọrọ ndọrọ ọchịchị nọ n'Imo steeti, ụmụ nwanne anyị ndị na-adọ ndọrọ ndọrọ ọchịchị n'Imo steeti, ha emebiga n'Imo. Anyị ama mbịakwa were aka anyị tụkwasị n'ime ya. Biko onye ọbụla bụ onye otu Kristi, ma ị bụ onye Imo steeti bụ ịbụrụ onye Imo steeti, biko ka anyị na-ekpere Imo steeti ekpere. N'anya mmiri akọba anyị n'anya kemgbe afọ 4. Ezinụlọ ọbụla nwere akọ ọ ga-akọ, ma agbaghị ụlọ gị ọkụ, eburu nwa gị agbagbuo. Biko Evangelist nwanne m nwoke nataba ekwuzi na ọ dịka ị na-emekọ ọnya nọ ndị mmadụ n'obi. Ndị Imo steeti fụkwanụ gị n'anya. Dododo nwanne m do ka anyị kpebe ekpere, ka anyị lụba ọlụ maka ichegharị ndị mmadụ. Orukwe gị n'aka ndị ndọrọndọrọ ọchịchị nọ gị n'akụkụ, si ha chegharịa. Ọtụtụ ndị nna anyị na nna anyị ha nọ retirement, ha hụrụ ọnwụ n'ụzọ ebe ha na-eji nata ego ha tara ahụhụ wee rụọ. Ị na-agwa m okwu okporo ụzọ, gịnị bụ ụzọ? Ebe ndụ mmadụ nọ, agụrụ a na-egbu ndị mmadụ. Nna m nataba nataba, daalụ.